Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. It has been quite a long time. I really decided to take a break because a building is coming up beside my house, and each time I wanted to record a video, I would be hearing a sound of hammer on the nail going ta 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 ta, two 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 two. So I decided to quit for some time. Now I've come back, even though the construction is still ongoing, but it has reduced minimally. Thank you for being there for me, my subscribers. Now we want to talk about how to express ourselves in Igbo language. How do you express yourself in Igbo language? These are some of the ways you can use to express yourself. I am happy. I am happy. Obi dị m ụtọ. Obi dị m ụtọ. Obi dị m ụtọ iso kwalite asụsụ Igbo. Obi dị m ụtọ ịkwalite asụsụ Igbo. Obi dị m ụtọ ịkwalite asụsụ Igbo. I'm happy to support Igbo language. I am happy to support Igbo language. Obi dị m ụtọ ịhụ gị taa. Obi dị m ụtọ ịhụ gị taa. I'm happy to see you today. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. I love you. Chike sịrị nwunye ya, ahụrụ m gị n'anya. Chike sịrị nwunye ya, ahụrụ m gị n'anya. Chike said to his wife, I love you. Mgbe m sịrị nwata akwụkwọ m, ahụrụ m gị n'anya, ọ dapụrụ n'ọchị. Mgbe m sịrị nwata akwụkwọ m, ahụrụ m gị n'anya, ọ dapụrụ n'ọchị. When I said to one of my students, I love you, she bursted into laughter. Ahụrụ m gị n'anya, I love you. I am sorry. I am sorry. O wutere m, ma ọ bụ ọ dị m mwute. O wutere m, ọ dị m mwute. O wutere m na m mejọrọ gị. O wutere m na m mejọrọ gị. I'm sorry for offending you. I am sorry for offending you. Ọ dị m mwute na m abịaghị n'oge. Ọ dị m mwute na m abịaghị n'oge. I am sorry I did not come on time. I am sorry I didn't come on time. Ọ dị m mwute. I am sorry. Ndeewo no mama no. O nwekwara ndị na-esonye n'asụsụ Igbo mana ha apịbeghị subscribe button. Ọ gịnị na-eme? Ngwazienụ bikozie o. Ka ị nenesịrị, ngwanụ like ya anụ. Like, share, subscribe. Bikozinụ, pịa subscribe button. Share to your friends. Like, ngwanụ ka ọ dịzi. I miss you. I miss you. The Igbo word for I miss you is not really an easy one. It has so many versions. Some people say, O teela anya. Some people say, Anya gị na-eme m. Anya gị na-eme m. I think this is from Enugu State. Anya gị na-eme m. I could remember there was a girl that was brought to stay with someone. She was running away, and when we caught her, we asked her what was wrong. She was saying, Anya mama na-eme m o. Anya mama na-eme m o. Anya mama na-eme m o. Then I didn't understand what she was saying. But it's now I come to realize she was simply saying, I'm missing my mom. I am missing my mother. I am missing my mother. I miss you. Could be O teela anya mụ na gị fọrọ. Or if I'm seeing you face to face, I can say anya gị, and you can say anya na ibie. If I'm seeing you face to face, if I say anya gị, you can respond anya na ibe ya. Anya na ibe ya. So these are the ways you can say I miss you. O teela anya. Ọ dịla anya. Anya gị na-eme m. Anya gị na-eme m. Ọ dịla anya m hụrụ Chioma nwa m. O teela anya m hụrụ Chioma nwa m. I'm trying to say I'm missing my daughter, Chioma. O teela anya, ọ dịla anya.
These are the ways we can say, I miss you. With this, we come to the end of this edition. Don't forget to subscribe, share and like my channel, Easy Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.